Ya kuma gwamta. Imini ya? Ya eme gwam. Ya eme gwam. Ngwa. Ana karibu onu na. Ifa kina me. Acho mo kunu ko, mo nkele kunu ka batara dem. Aturu so ne ya ha agba egu mo na eru ru bakutie. Nya ha agba agba, nya ha wa wa egede. Egede gi wa ga nwam. Na oni iru, egede ji anwa nwunye m nwanyi nji alakpura. O makwa na ijiji be na iru ma ijiji anwunyu anya na. Nye nwanyi egwu ndụ ya toro ogo. Abụrụ m nke m ka ga-emetụ nwa ọzọ kịta egburu m isi debe edebe. Ndị ozu o mesikwa gị gbaa ụkwụ n'aja ugboro ise, gbapụrụ ụkwụ n'aja ugboro ise a ga-adị gbapụrụ ụkwụ n'aja. Ụchụgbu agha. A na-achịli aja ole mgbe unu kwụ nọsị ya na Latin ka ọ na Igbo m ji ga-aga nne ya. Njin moto pụọ, ọ na-aga ije. Mba, mechie ọnụ. Onye ewu njin, onye ewu moto. Ndị na-eje njem, moto ha ji eje njem kụọ njin, enwere ebe ha ka na-eje. Le ya si alepụta. Ọmụnwa bụ njin. Are you sure they are virgins? Yes, Amo. Trust us. We have tested them. Gịnị bụ arụsị anwa? Arụsị bụ ngalaba nke ekwensu a na-akpọ Lucifer. Ebe ndị anyị ndị gboo ji ọtụtụ ndị mmadụ. Ụfọdụ ji mmadụ 7, nwoke na-amaghị nwaanyị na nwaanyị na-amaghị nwoke. Ụfọdụ ji 14, ụfọdụ ji karịa. Were ga tọọ ntọala were ndị a wee nie ha na ndụ. Were kpọkụzie mmụọ ọjọọ nke bụ spirit of Lucifer. O were gbadatazie were ezi ọnọdụ n'ebe ahụ were ṅụọ ọbara ndị a were guzozie ebe ahụ were bụrụzie ebe ịchụ aja nke ndị mmụọ ọjọọ, ebe a nọ were agwa ekwensu okwu, ebe a nọ were enye ekwensu ihe. Gịnị bụ ọlta? Ebe ihe ọjọọ si apụta, ụlọ nke ndị mmụọ ọjọọ. Make agwo, o make agwo. Kedu ya? Afu mo nya mbele bakita. Sime nworo. Ma yin kworo ya amụ. Ya chi ya. Mgbe ọ na-achịzi ngwezi na eme no ebe mmụọ gị na-ekwe ka ndị ọgọ na-achụgharị. Nwa bịara n'afọ. Lọgwụ anwụ ka nwa abụọ ozugbo. Ka anyị lụba. Hey! Emere gị. Okay. Ama over by force. Mmadụ na-asụ amụ nwa ya na amụ ụgwọ onwe. Ogwo wudi mkpa ihe. Aga mara. Ị na-agwa m okwu ebe mmụọ m nọdụ ala nkwụrụ ọtọ. Nna m ọka nọ. Ị na-ehi na-ele m ihe kwuru onwe ezi. Bịa gịnị na-eme onye? Ka ihe na-eme na onye a? Nwoke m, ọ na-ajụ ya. Ọ na-ajụ onye? Iso ha. Kọchọkọtọ. Mịa ya bịa dọta ya dọta. Ọmụ m kwuru. Ọ gịnị meziri nke ikpu mmanwụ? Nna ya utoro asị m ka m bịakwughị maka na ihe mmadụ ruru oge ọ bụkwa n'ụsa ya asị onye mụ na ya Ọkwa mụ ihe kwuru kama ịmụ okenye a na-achị ọsọ ekwu okwu. Ebekwa m ya n'obi. eziokwu ka ikwu nwatakịrị ya bụkwa na onye mfu ya mụ na ya kpaa tụlekọ nlecha anya fụ na ọ ya dabara mụ na ahụ dịka di na nwunye. Esi na ebe ọ bụ gị bụ okenye nọzi na ezinụlọ anyị kịta ka m bịa gosi gị maka na asị na ofu onye ada anụ nwaanyị na ụmụnne na-anụkọta ọnụ. Ọ ya ka anyị ka anyị na-ekwunu. Ama m na anya gị mepere ka anya akịrịka mgbe ụwa. Ama m na ị gaghị eme misteki. Maka anyị bụ ndụ tọrọ ụnụ emere misteki site na nna anyị achara wee ruo ihe anyị na-ala ọba achara ugo. Lena ihe ibubatara. Nna afa ọkwanụ. Lenanụ anyị ejemene n'ijeọma ka anyị na-eche. Ịma onye ka m na-ekwu ebe ogbe nna anyị nọ ka ọ ghara imechu anyị. Otu a ka anyị na-ebute ya achara ogo. Nne biko bịa ka ịbịa ịbatara ugo. Anyị ma alụ nwaanyị ihe na-alụ nwaanyị anyị lekọta anyị lụrie ya lụrie. Nna ị maka. Chima nwanne m imere ya a ga-etube gị ugo. Ihe nke a ihe a na-agba egwu.
iwe dị n'obi ọchị dị n'eze ọkwa gị ka m ji mere nna m ọnụ ọkwa gị ka m jiri mere nna m ọnụ ọ bụ gịnị ka m melụ gị ọ bụ gịnị ka ị na-emezi n'ụmụ nna ya toro eziokwu ka nna gwa gị ihe ọ karịgo m nke bụ mgbe ọbụla mmecham ijeọma ịmakwa ihe nwe ijeọma bụ ụtụtụ ehihie abalị ọ na-eti m ihe otu a ka esi alụ di na nwunye a ike ihe agwụgo m Chima ọ ya bụ n'ihe anyị bụ ndị okenye ji wee kwu na-asị unu bụ ụmụaka ihe unu ga-ama gwem rigo n'elu mango ị ga-ele anyị anọgo n'ala ebe afụ ya amago m na ya bụ ihe otu ọrụ na-esi n'eme nwaanyị bụ ndidi ọ ndidi ka eji eso nwaanyị ọkwa nwaanyị lụrụ ụbọchị a na-erube ọnwa isii ka ibidogwe na gwa m ije ọma nje ajaja ije ọma nje ajaja ndị ọzọ fọrọ afọ onye akwara ịma ihe na-akpọ mbụ ịma ihe na-akpọ mbụ akwara mbụ asaa kọọ ya ofu ya na-amụ ụgwọrịka onye ka a ga-akụzi ndị ọzọ ihe m na-agwa gị ugwu anyị agbaghọrọ nwaanyị anyị na-eme anyị lụtụ anyị chụọ anyị lụrụ anyị alụọla mmejizi maka na anyị agbagha njọ nwaanyị lụrụ alụ egbuo m ihe mere na anyị ga-emezi ya ihe mebiri emebi anyị ga-emezi ya ọ ka bụ okorobịa na agbọghọbịa ka ụnụ na-agba anyị ga-ewere isi unu tinye unu na ụsọ na eji alụ nwaanyị ihe mere na ọwụ ịgaruo gị gagbuo Ijeọma kpọrọ Ijeọma nwunye ya ụtụtụ echi unu ga-amụ ụzọ bịa na bemba ka m kpọọ m n'obi na adazi ka anyị meziere unu ndị anyị tụrụ anụgo m ihe ikwu mana ọ bụkwa na ọ bịa echi gwakwana ya o ọ bụkwa otu a ka esi eme gwakwana ya agwa enweghị ihe mebiri ihe ọbụla mebiri emebi a ga-emezi ya emezi ọnwụ egwu ga-abara aka Nnobi adazi ihe nọ ebe a ugbu a bụ ụmụnna ihe nji wee kpọọ unu bụ ka unu bịa were ntị unu soro ọnụ ihe na-eme n'ime be nwa nwanne m nwoke bịa gwa m nwa nwanne m nwoke Chima ọ bịara nya wee na-agwa m na ya na nwunye ya Ijeọma na-enwe okwu wee sị na ọ ka mma na mkpọrọ ụnụ ka ụnụ bịa ka ha bịakọrọ na ihe nwa na-esere ha ka amụta a ga-esi mezi ya Chima ndị niile a na-ebe awa ụmụnna ị marazie ihe a bụ ihe esi nwunye gị na-eme ikwu anyị ekelekwa m ọ kwụrụ na ka onye kụrụ ya ọkwa m were ego m wee jee kpọrọ onye si na mma alụ wee lụta ya kedụzi ka m mesi lụta nwaanyị nkwu ofu okwu ọghọm cham nkwu okwu na-abụ cham mbịa ka ntị ọnụ n'okwu obulie m mbịa ka ntị ọzọ obuda m o nwere ihe m mere mmetie mgbe ọbụla ọgụ na mgba unu ama na ewepụ nwanne m nwaanyị bụ Nkechi agụ a ka egbugo m n'obodo anyị nwunye m na-alụ alụ bụ ọ pụọ n'ụtụtụ m lata ya n'ime nderi unu ama na ụfọdụ ga-adị mama mgbe nwunye m ji apụ m na mgbe o ji alakpute n'ime abalị kama nọ nteta ụra n'ụtụtụ nhụza ọbụna ọ nwere ike ọbụna o dina naanị mma na ọbata mana mma nọ n'iro na-echie ime nderi mma nhụ ya nlakpuo ebee ka ọ na-eje ebee ka ọ na-aga amaghanụ m ihe nke a wee karịa m wee sị na ọ bụrụ na otu a ka esi alụ di na nwunye wee bịa kwute nwanne nna m wee sị ka nke ọrụ ya o wee sị m laba na ihe mebu na ọ ya akpọzi unu ka unu bịa akwa nwekwu ihe ọzọ ekwuchakwanụ m daalụ Chima ya n'ugwu elu mana ihe niile na-eme n'ụwa ọ na-adị mma anụ n'aka nne anụ n'aka ekwe achịkọtazie ya mara nke bụ eziokwu nọ n'ime ya bụ anyị anụ na ihe e kwuru ọ ga-adịkwana mma ka anyị n'olu nwunye Otoro ka efi na Chikwu na di na nwunye ya nọ ebe atụ ya okpe emesịkwa omenala mmanụ kwa nke eme mmanụ kwa ebe a nke eme nsị gị nọrọ na enweghị ihe na-ekwu mma nọkwa ana nọrọ a ọbụna mmadụ omenala ọ dị ka ukwu ihe nọ na-emesasị gị anya okay na-eme anya ọkwa sị na ịnụ otu olu ịgba otu aka ịnụ olu na-abụ gị gba aka na-abụ
ele ka nwoke je sije gidi iji gbakete onye nke ekpebe nke ekpe cha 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 isije na ka nwaanyị je ekpe echi ọ bụrụ na anyị kpọrọ ka nwaanyị a wee mere ogu na-echi ọnụ n'ala nwaanyị ji ekwuru ihe bụ iwu ya kwuo ihe ọ na-eme n'ikwu nke ọ na-eme onye asị na ọ na-eme oji mana na ọ na-eme ọcha kedu ihe na-ekwu ihe ga ọnọgwa na ya nwaanyị m ji ekwu ihe bụ uche kwuo ihe ọ na-eme nwoke ba anyị wee kpokọ Nnobi nna gị mụrụ eme ihe mara mma n'ụwa na amụrụ n'ụlọ too n'ụlọ adaziga fegharịa ka nnụnụ ọ nọ Zamfara ọ nọ nke a si ebe a lọta ọ bụrụzie omenala Igbo apụtazie nwanne anyị nwoke kwucha anyị sị ọ lara go nwunye anyị ngwalabazie ma ọ baghị nwa ya ọra ọ ihe okwu na-eme anyị agaghị anụ olu oke nsogbu adịghị ọ mụnwa ka ọ mara ihe o ji wee gba mbụ na akpọrọ m ụnụ ka ụnụ bata n'ime ebe m bịa dozie ihe nọ n'ime ebe m ọ na m akpọghị ụnụ agaghị abịa ebe a tọba ọka ime n'ụwụ ọ dị m ka okwu ọ ga-anya m aga m edozi n'okwu ya wụ Nnobi na Adazi Klabanụ Chima soro ha ka m nwee ike gwa nwunye ya okwu ama m na ngwa ya okwu ihe ga-echenji ọ ihe m kwuru achọrọ m ịdụ nwunye nwanne m nwoke ọdụ lawazie ọ bụrụ na ị chọrọ ịdụ ọdụ dọkpụrụ ya jee n'akụkụ ebe ịtụ onye ọdụ anyị nchara ala n'otu ejiri edebe ọkpụ nkikere dọnye ọdụ anyị mara ọdụ ahụ eji atụ ya ebe a dọnye onye ugwu si gafere gadoki dọnya ha ebe a ịtụcha anya ebe a anyị apụta ebe a anyị alaba izugbo ụjọ na ọ na-agbata izu aka ọnya agbata n'izu pụọ na ọrịa ọgụrụ gị na-ekwu biko nna anyị Nnobi Adazi biko unu ewekwe n'iwe asịkwanụ m kwuo ihe nwanne nna m kwuru dịkwanụ mma asị m ka anyị laba ka ọ dụọ ya ọdụ ekwenyere m na ọ dụọ ya ọdụ ya ka gị ntị hapụrụ ya nwaanyị anyị alaba ka ọ dụọ ya ọdụ mba nsogbu adọrọ nwa ahụ eji aha adọ ndọ nkụ dọọ m ma arapụ nya m nkụ nwaanyị adị enyo ka ọ mara ebe ihe ejedebere onye isi ya akụ n'ala mana ị hapụrụ ya nwaanyị anyị ncha alaba o wee tụọ ya ọdụ kedu ọdụ ọ ya adụ ya karị nke ọ ya adụ ya n'ihu anyị ebe a ana nọ n'ihu ọ na-etiwe ụsụ mana o nwere ka ọ na-abụ karịa nọ n'ihu ọ na-etiwe ụsụ ọgụdụ nwere ebe ọ dị edo ebe ndị onwe gị ugbo di nwaanyị nsị hapụ ya alakpuo m onwe zizi kezi isi na-akpọrọ m ebe a kpọọ nkịta oku were kpirichara ya mba nsogbu adịghị na-ahapụ nwunye m si abịa kpere m ikpe ka nwata n'ebe a bịa bụ ebepụ isi oche a oche m bubutere ara gbachikwa unu ntị iwe mana na iji akpọ ya nakpo wee je tụọ ya ọdụ n'iro nkịta rachakwa gị anya iji biko chere m biko chere m ụsụ ka iwe asị m na gịnị mere ofe si n'ọkụ n'ụtụtụ o ji wee gbaa ụka ofe metara aka sigodo aka m aka ma na-eso ofe na m si aka gị ya bụ ịma isi aka na itofe ya kwụzi aka isi na ụdị mmadụ bụ gịnị bụ nwata nke anụ nna gị ka i yiri ndị mmụọ rifere gị nne gị nwatakịrị mgbe gara ntị kịta na-eje m ntị tupu ezigbo iwe wee m gwa m eziokwu etiro kọma ihe m chọrọ n'aka bụ eziokwu kọma na-adịrọ tupu m were aka ngwa ji ego nnugwu anyị bụọ isi na gịnị mere ofe si n'ụtụtụ ị mara ihe mere ofe mma emerụ gị ahụ mma nwere aka gbaji ego n'ụlọ a ọmụ ka ị na-agba ka ihe na-ebezi ya bụ eji ha anya were ama ihe na-eme ihe niile m na-akụ atagharị gị n'ilu emeghị ihe o gosiri gị achọrọ m ịkwado gị mgbọrọgwụ n'ezinụlọ a ka ị nwee ọnụ okwu hapụ nwanne m Chima onye riri ihe nwanne ya ọwa osi chepụghachi ịgwa gị ụgwọ na otu anọ na mgbe ọnwụ na nna gị dị na mma enwe ọnụ okwu na-ekwuru okwu dudo nwa na-emere ihe dị gị mma onye kwuo okwu esi ya kpa ma emeghara mpụta kwadoro maka ihe m kwuru n'ugbo ahịa bụ ihe na-eme
ka ị na-emezi ụdị omume a achọrọ m ka m gbado ruo mgbọrọgwụ ọ ga-abụ ebe ọnwụ n'ime ntichie ebe ọnwụ n'ime ntichie ịgbadozie mgbọrọgwụ maka ọmụnwa nọ ebe a ugbu a n'ogbe anyị niile onye nsọ chụọ nwunye ya ọ chụọ onye nsọ ya na nwunye ya bi ndị a na-ama ike na-eme ka ụmụazị ya bụ ịmara na ụfọdụ ụmụ nwaanyị niile anyị fụrụ bi na ndị na-eme otu dị ha ọ bụrụ inwe ihe na-abarị ha aja ọ ya ka m ji wee sị gị achọrọ m ka m gbado ụgbọ ka ị nwee ọnụokwu na-etipụ okwu mere otu dị eme ị na-azụ okwu nke na-azụ jim ma na otoro okpogho n'azụ aga m na-ekwu ọ bịa echi ugbu a na-akwọrọ ya ihe ụwa na-agaghị ọgụ nwa ọ gị na-eme gị na-eme bịbụkwụ na otu a ga-esi ababụ mmadụ otu a ga-esi ababụ uchechi ọbara na abụrụ ịzọrọ gidigidi n'ime be m ị gaghị aghọta otu o si dịrị m ọ nkọwara gị wee mara ihe nwata na-eme m gị ka ọ na-eme gị ime ihe nwa mere nke ikpeazụ anaghị m afọ na-esiwere m ofe tụtụkọsie ihe niile m nwere n'ụlọ ịmụkwara kemgbe okofu were abịara onwezi ihe mmadụ na-eme ụlọ enwere nchịkọrọ ihe niile m nwere wee sibe ofe enu ka nsi chichara nwata wee mụnye aka na ya chịkọrọ ma anụ ma azụ ma ngwongwo niile m ji esi ofe dị n'ime ofe wee taa ka m kwupuo ofe kụrụ ofe mbeji wee ri nne ụtụtụ ofe wee na-akọrọ mba ndị nkụzi na-asụ igbo m na-agwa gị ya na-asụ pọtọpọtọ ofu nwe oji n'elu ofe ifugo ihe oke dịka ị na-ajụ m ma nwujide ekpechekọ m onye jere izu ohi ọkụgbu ogene ya bụ onye ezigbo ohi were ataghị na-akọrọ makụ mgbere mgba ka m zuo na ohi ka m zuo ohi ịbụkwa onye igbo dị emedi m mistake akọnadị m kishin ya fọzie nke ya n'ofe ịma ihe gị na nwa gị a na-eme n'obodo a ọ dị na-atụ ụmụọjụ nke taata ozi ịzọrọkwa gbodogbodogbodo bịakwute m ebe m na-adụ nwe nwanne m ọdụ ihe niile m bụ n'isi m chọrọ ka m wụpụ n'ebe nwaanyị a nọ na ugbo ụfọdụ ahụghị na n'ọhịa bụ o ebe m ga-esi wee sakọta nke m ga-eti Uchechi anyị ga-ahapụrụ gị na ibi nwa gị ahụ oke ọ ga na-agbagwo ngwongwo bifo ya anyị na-ama ihe ọ na-eme ọ daa mmadụ ibi mmụọ ka ị na-achọ ịkọ ya bụ ị na-agba n'egwu ijere nne gị bara gị ibi idiot ihe m na-achọ egwu ụnụ bụ ihe ị ga-eme bụ isicha ofe ikwe ya ọnya maka onye ọbụla mmanụ oke ga-amụ nwa gị onye ndụmọdụ otu a ka isi enye ndụmọdụ niile na-enye n'obodo a onye ọbụla ndụmọdụ ọbụla yere a ga-enye ya ndụmọdụ ọbụla i yoro a ga-achịta ya otu a na-ekweta ya ka marakwa maka ezigbo ndụmọdụ ka ị na-aya maka ebe abịara m na be gị ọ bụrụ akụ aka ị na-akọ ihe m na-akọ na-eghebe efe na-agbari m isi m agbari ọ bụrụ ụdị okwu aka ị na-ekwu ka ị dịka mgbapụrụ ekwensị gị na nwa akwụkwọ ịtọ ọ gị butere m ebe a ịma ihe ha tinyekwara ihe a gidigidi bata na be m na ọ be m na ọgbakọwa ya ọnọdụ ka ọmụnwa na-achị obodo a ma ọmụnwa na-achị maka ọmụnwa na-egwu ihe ha bịara ugbu a bụ ka ha bịa kpesara m mgbe m na-ekpere ya ikpe Uchechi ọ nwunye nwanne m nwoke anyị niile bi n'ogbe kwefuru igbe mgbere ha lekwa na-ekwu okwu nga gị na otoro nwazi otoro kwụgwụ n'okwu gị na-asị Chima mara ọrụ ihe m gwara Chima mee ka ọ ga-eme ihe ọnwụ na m gwara Chima mee a sị gị m so mmadụ chụọ nwunye ya na be ya ọ chụọ nsị ya na nwunye ya biri ha biri ihe ọzọkwa ahụ mee igote eme ihe enweghị mana ihe nọ n'ime ahụ site ụbọchị ahụ nwanne m nwoke kpọrọ wee gosi m na m bịa lee ya anya n'ihu si ọnwụ na mgbe anyị nọ n'okorobịa na ya ihe mere anyị ga-eme mana o mechakwa na ọ dabara m ịmana ya ije ọ nwunye anyị ka ịbụ nwunye anyị niile ịma otu amena gị nọ na anyị na-eme ihe anyị na-eme ọsụkwa Chima jide mena gị n'aka chekem nwe ihe ọ ga-ekwu n'ụwa ka ọ ga-ekwu ebe otoro nọ ya enweghị ihe o nwere ike ọnwụ dịgodo mena gị chakacha mba eko ka o mechie ụlọ ọma anụ na ọmụna gị kama asịkwa gị ka ime ka ọma na anyị na-eme jos nye ma ọgwụgwụ mmemme otu dịghị mma o kwupụtara ndachi ya ịma ihe mere n'ụwa gị na Chima uche nwa nke a bụ ahịa kamgbe oge
ọba jụ owu nke a ọ mara ajụ ị na-abụ ịmaracha nga ị na-ajụ ka ihe mere gị kpara nya ọrụ nya ka m gwa gị na ya na di ya na-enwe nsogbu chi na m gwa gị mee ụmụnna m na ụmụnna m ga-edoziri ha n'otu a na ha bịagwa ya bụ nne obi na-adazi ha niile nọ bụ ebe a anyị nwụchekwana na ụlọ anyị ga-ekwu ha wee mezie na-asụ onye nke ya bụ onye nke nwekwuwazi ime ụlọ onye isi nke ime ụlọ a ha wee kpebizie ka m dụtụ ya ọdụ tupu ya alawa ada adụchakwana na m ya site na ịgwakwa ya sị na nwaanyị na-anọ n'okpuru di ya maka ọ bụrụ na nke iji ị ga-edokwa ya ọfụma ndị ọzọ were edokwara gị maka ịfụrụ ụmụaka ndị a na-ete n'elu ete n'anya na-eyi traụza enyi ma mbe n'ukwu idome nke gị ofuo na ọhịa m gwachara nna ọkwa ihe ngwa n'enugo ndụmọdụ o nyere elu nwaanyị na-anọ n'okpuru nwoke ọ bụrụ Chima kwuo nwaanyị okwuo ofu ikwue kwulukwulukwulu ya na-erubeli ya isi na-eme ife ọ sị gị mee ọbụkwọ na di ya na-akpọka ọbụkwọkwa na ọ dịrị atọ ụtọ iwelu ndidi enweta ife ịchọ ịrapụkwa ọnụ ụgụla alala ya lacha ife a na-agwa ya etu a esi wee gwa ya sikwa etu a wee na-eme ọgbọfụ ife isi kpaka enwekwa ụlọ ya abalị enukwu ife ekwu nwere ije inwe otu a m si wee gwa gị okwu a si n'otu a meme ma onwe m abụọ kwa ịhụrụ otoro nọgụ n'ukwu enwere ihe ọbụla na-eme etu onye na-esi na adama mbube gị ahịa nnọọ ijere kamgbe ụtụtụ agwakwa gị na ụmụnna m ga-abịa ọkwa na ị nọrọgodo meziere ha mbacha ọrụ ka ngote isi biko ga doziere m Chima, enwe ihe mere na m agwa gị okwu a mgbe adazi n'ebe a ịmana adazi aghọtata ihe na sesi ugwu awụsa ya aha ka dị ya n'isi elee ka isi kwere ka o toro kpọrọ nwunye gị sị ka ya jee dụọ onye ọdụ ịmakwara enwere ike isi na ndụmọdụ ahụ dụsa ezinụlọ ya dụsa sizie na ndụmọdụ ahụ dụ ihe niile ntụsa ọkụ ịhụ ebe anyị na-aga ụzọ adịghị ya pụta aga n'ebe ahụ ee ịmakwado ihe na-ekwu ịmakwado otoro na nna m bụ nwanne kamgbe nna m enwe nna ọzọ nwee otoro a bụ nna m nụnụ mana mgbe m alụbe nwaanyị na otoro a na-asị m Chima lụọ nwaanyị bọsị mkpọ nwunye m a wee jee gosie ịhụ ụda aṅụrị o nwegidere aṅụrị wee baa n'ime ụlọ ebupụta nkwụ hụ otu a dọba ya n'elu tebụl sị m anyị ṅụba nkwụ na m chọtara ezigbo ihe mba ọkwa ịhụ ọdụcha nwunye m ọdụ tata nwunye m lata n'abalị a anyị ebi ọma bidokwe ka anyị si ebi Chima ịmana otoro bụ nwanna di mba asị gị hapụ ihe ahụ gezie ntị nna m gwara m oge a sị m zete nwaanyị zete nna di zere ego trelari ya menu mụ pịachasị aja ba ụmụ mụ baa ụlọ onwe ihe ọzọ chọrọ ịjụ nye ebu iyi gị ṅụọ n'ebe otoro nọ nye ya aṅụ iyi ma ṅụrụ iyi ka o ri afọ nkwụ onwe ihe ọ ya eme ị na-eme ka anya ihe mere na ebo nsogbu adịrọ ọtọrọ nwanne m ọkọtọrọ dị ka nna m jeta ịnọkọta otoro ejere di na nwunye m ọ na-apụ ara n'obi echem na mụ n'unu bụ nwanne echem na mụ n'unu bụ nwanne echekwa m na mụ n'unu sofu ụzọ gaa nna ya ma mee ma nọ aka mmadụ n'ife na-ede ife na-eme obodo anyị aga na na ndị mmadụ anyị akwụwazi okwu ọtọ kwuo ka ọ ya dị mma di na nwunye na-enwe nsogbu ọ bụrụzi akpọta nwunye akpọta di ya wee na-ekpe ya ikpe n'ihu nwunye ya fefuru ya mee ada eme ya eme ịma na Chima
na nwunye nwere nghọtafi nya ka ije ka edozie hai ifuru nwoke nda oke akpotoro ifuru n'obi hai afuru eze nnegu n'ọnụ taa hai ọwụ na nwaanyị na-eji okwu ụdị okwu a ịbịa ebe ahụ sọ ka ije ejina ịmakwa mmadụ na-aba ife akpele ebe ahụ hai nna ya ha mana aka m adụ ha aka m dị ọja adịba nọ n'ife pete o wee wụ na ndị a jere ebe ahụ wee nọ n'ihu kpọpụta Chima kpọpụta nwunye na-ekpe ha ikpe ka na-ekpe m gụrụ nwaanyị kasị njọ ọbụla nwoke a na-akpọ Otoro ka ya dịkwu n'obi ịmakwa na ndị a nọ n'ihu Ijeọma asị Ijegonu wee na-ama Chima ikpe n'ihu nwunye ya n'ikpe ma Chima n'ihu Ijeọma ikpe kpere otu a ọ kpere ka ebizie bie ka ha ebighị ebi ọ masịkwa ihe Chima mere gịnị ka ọ ebe amahọ apụrụmọrụ oyibo ebikaba nchan asị ka m onye ikpe mara sị makwa ya ọ ma ihe Chima mere ji ma ya dị ikpe gịnị ka o mere m amahọ emedinata mụ na Nnobi otu ya nọ mgbe ọbụla kedu ife onye ememe ha mama amahọ ibibe akpere ebe ahụ gba ọsọ nna anyị nke bụ mkpa gị ihe na-ekwu na agba m ka moto na ntị mkpa gị ọ bụ na Chima amara ikpe ka ọ na Otoro na Nnobi aghọta m ihe na-aka akụ m ebe ọ ka ewo m iwe bụ na omenala anyị kemgbe nje enekwa m anya ahụifirisiawo ife ọ na-egosi iwu old age and experience ọ ife mụtara amụta dị ife afụgo m ife kemgbe nje pụta n'obodo anyị anọbedo m nwoke na nwaanyị kwụrụ na-atụ onye zụ ibe atụ ife nchere a na-eme ya bụ okwucha ife ha na-ekwu akpakọgodo Ijeọma nwanne anyị nwoke ogodo na ọmara ya anyị weduo ya ọdụ ọ nabata ya ore eme ife ya bara anyị uru wee na-ama ikpe n'ihu nwunye mmata na obodo ka mmadụ ife ikpe ya mụta na ọ ya butezi akpecha ha na maka ọgịnị okwu dị na nwunye ejikwa ike eti ọnụ nna ya na nnọọ ọ dị ka ịpụtazi bata n'ihu nọ ihe mma bụ ha kpere elu ha kpere ana uche gị dokwe ya because ma Otoro ma Nnobi ichefugo na ha bụ ndị arụrụ anyị nwere n'obodo a uche gị dokwe ya ka m bute nwanne m nwaanyị anyị jekwa ọfụma nnọọ anyị jee nnọọ ọfụma obi dị m nnọọ mma n'ihe mere ebe a maka na eruru nna anyị Otoro si m ngwana m kwuo ihe na-ese m wee kọba nnọọ wee bido nnọọ n'isi ihe niile anyị Ijeọma na-eme kọba kọchacha o wee sị m ma alatago nsị ya o wee sị na ọ dị mma na ada nọ ọnụ ofu onye ege ikpe na ọ dị mma ka nwunye m bụ Ijeọma kwuo ya kwuo onu ka ndị mmadụ nụ ka ha nụza ihe ahụ na-eme m maka na Ijeọma abụghị ya ọ na-egbu m egbu ebe a ozugbo ọ na-ekwu ihe a nna ya dazi machalie o maka gịnị ka Ijeọma ya ejikwu okwu nke ọzọ a na-ekwu nna anyị Nnobi si ya babara ya mba si ya nọ maka o jere ugwu Awụsa maazị omenala Igbo ka kwubeziri ịma nka nna anyị Otoro si eme ọ sị mba na ọ bụghịzi ihe ọ tụrụ anya ka ọ hụrụ ihe eme bụ na adazi na Nnobi ma mụ na onwe m na anyị abịalaba ka ya na Ijeọma nọrọ ka ọ dụọ Ijeọma ọdụ so ọ kpụtụ aka anyị si wee jee ka ọ dụọ ya ọdụ esi na ọ dụkwa m oke anatara ihe a bụrụ ihe ị chọrọ kpacha ebe a si so ụtụ na-ekpe ikpe o nwere ihe ọjọọ dịkwa na Otoro bụ nwanne nna anyị sinsi ịgbara nọrọ n'ezi a ka anyị nọkịzi ise ịgbara nọrọ n'obodo a ka anyị ji nne na nna m ma sisi ịgbara nọrọ mpa na mmadụ ndụ onwekwe mposi ị nụrụ na akpọrọ mpa na mma ikpe mpa a nọrọ mpa kwụcha ọnọdụ asị mma binye nyekwuo nke okwucha ọnọdụ ka ọ bụ mpa pụtakwuru okwuchasị na ihe na-eme na-adịrọ mma asị oke na anụgo mgba nwaanyị baa n'azụ ụlọ gaa shibe n'ime ebe ihe ị na-eme emechaa ka akpọ ọgụ dị na ndị okenye anọrọ gbaa izu gbakọta izuzu ka mara ihe anyị eme banyere ya bụ okwu agbachi izuzu akpọzie mma si nwaanyị bịa ọ bịazi asị ngwa nwaanyị na ihe dị ụta na ihe dị ụta na ihe dị ụta dị gị si na ị na-eme ọ dịrọ mma kwụsị
fuck na-echukwu ekwu sị na ha nọ n'ihu nwaanyị amadị ikpe ọbụrụ na ikpe nwere gị sefa ya ha nọ n'ihu nwunye gị amadị ikpe na-ebukwa na ngị nwa na ikpe nwere gị a ga-esi nwunye gị kwụrụ gị esi ha nwunye gị ọkụ n'ime ha niile onwe onye nke kwuru eziokwu onye nke kwuru eziokwu bụ dem adasi ị na-achọzi ịgwa m na o toro nwanne nna m bụ ihe ọjọọ ka o mere isi ka ọ dụwa ya ọdụ na ihe gị na-enwe m iwe ihe gị na-eme m iwe m iwe mgbe ihe bịara ego ọ nọ okwu ka nwoke mmehie ka nwoke ihe gị na-enwe m iwe achọ m ịnọ ebe ahụ na gị ekwu okwu yes ọ rụgoro na ihe gị na-enwe m iwe ka m kwue ana m aga be ha kịta ka m ga kene ha otu ha si ebe ikpe a mana ngị nwa ama m ihe na-eme gị agwazina m ọbụna ọkpụtụrụ ọhụ nwanne nna m ka ọ bụ mkpe ọ dụọ ya ọdụọla tochegharị ya bụ ka a nwụchara gị pụba nnọọ eche m na mụ n'unu bụ nwanne eche m na mụ n'unu bụ nwanne echekwa m na mụ n'unu sofu ụzọ aka eche m na mụ n'unu na-ebu nwanne Nine nobi. Ị na-amụke ma ọ bụ na afọ ị na-ekirita na-abọ kirikiri maka ịgafe ugbo mpaga m n'anya ọgbakwe ịchara oha ịchara kerikwanụ ịnọkwa ya ịnụ ya nnọọ ịkwụchi m ee o tere ọdụcha anaghị ọdụ ọbụ na-adị Ọ dụkwa m ọ dụsigo m ife niile ọ sị m na-eme ofụma mụ na-eme nnọọ ofụma m emegbuzina Chima ka m gbazi nke bụ eziokwu o toro enweghị ihe oge mere gị karịa nwa ana m ahazi ihe abịa n'obodo a nwa gbara onye nke mbụ na-ehazi ihe n'anya nwaanyị ọbụla kwere na line-up ebe sọrọ anya gaba onwe nsogbu anyị ga ihe ọbụla imere ihe dị right ihe ọbụla imere ihe ọ sọrọ ume nwe mgbe anyị amaghị ikpe n'ihu ọgbọ ịghọtago nya ha laikiri gị na achọrọ nke like ya ma otu ya nsiri like ya ọ na-abụ ịmụọ mmụọ inweta ka obi m adịghị ihe agharị nne ọ dịka obi m o mere nghasa na onye na-alụghị n'ime ụlọ onye amaghị izi ajara ya eze mmadụ ya ekopụkwa anwụọrọ m anwụọ alaikiri nga eziokwu ọ dị mma ọ nwanne Chima ka ị bụ ikwesịrị like nwanne Chima eziokwu ịma na mụ na gị na-ayị dị na mma na mmadụ ama nchọpụta ikpe ọbụla nke na Chima nwere ọkwa mana anyị ga-ekpe mpụta na akwere gịnị mma akwere gịnị sọpọtụ ọgụsị gị na ihe na-eme na onwe mgbe ikpe jiri magụ ihe ị na-emete na ọgụghọtago hapụ otoro apọsịkwa otoro asị gị chara otoro abụ mmadụ otoro bụ gbara ikwu gbara ibe na-asọpụrụ di gị nọ n'okpuru di gị mgbe ọbụla di gị gwa gị okwu kwere n'ihe di gị na-agwa gị nwaanyị kwesịrị ịnọ n'okpuru di ya ụnụ anwaka nnọọ ụnụ anwaka nụ m ihe niile ụnụ kpere ụnụ anwaka na ikpe ụnụ kpere nwanne nwoke na ihe asọ nwunye ya ekenere m ụnụ ọfụma ụnụ kpecha nnọọ ọfụma tinye jara n'ime ofụma ekpe agwaghị ihe mụnwa kwuru agwaghị m nwa chọrọ ka m gbuwe okwu niile agbuwa m ka m gwa nwaanyị na ọ ya anọ n'okpuru di ya maka na ihe o kwesịrị na nwaanyị ya anọ n'okpuru di ya ihe na-ekwukịta kwuru otu ahụ mgbe ahụ na-ekpe ikpe ahụ ihe a bụrụkwa ọ bụkwa ihe nchekwa chere n'obi nwụsịbụla mba anyị mụnwa nọkọta eje na-ekpe ikpeazụ ụnụ mmekwu okwu ure onye nke jere na-adụ ọdụ ka nna ya ajụsị ya kedu ihe ọ dụtara n'ọdụ ihe ọ dụtara n'ọdụ ọ na-agakwa n'iru ọnya ụnụ anwaka nnọọ ana m aga na nke nna ya otoro na nke nna ya otoro ka m na-aga kịta mana emechaa anyị afụ m nsogbu adịrị ụnụ nwaka nekwanụ m anya ke ụdị mmadụ dị ihe nke nekwe ha n'anya nke ọmụdụ dị ihe nke ka ọ dị ka isi ga-eche maka ihe ikwu ndị nsogbu adị bye-bye Hey, ije baby. Ụmụ ihe si ka m jụọ gị. Ti mpọpụga ụmụnna ha.
Ekwukwana ihe ọzọ. Eziokwu. Di gị nke a Kim dị na-eme mgbe n'ihu na-eme ihe na-eme na-enweghị isi n'ọdụ ka ụdị alụmdi na nwunye bụ ihe nke iru okwu nke a ka m na-agwago Chineke na mgbe anyị ruru ebe ahụ nnukwu nnafa wee sị m bịa ka ọ dụọ m ọdụ mgbe sị maka ịba n'ime wee sị m ka mụ na ya yịba ka emekọba ya ka iji nwanyị a sị gị inwe chansị ụta ijide ndị ụmụnne di ga ịgado ndị anyị gado nke aka ịghọ agada gbachiri ụzọ ihe ọbụla i kwuru a na-eme na ya famili eziokwu ka m gwara gị anọkwa na mmiri ka nchaba aga anya onye nchọ na-achọ gaa n'ihe gị na-akwado ya n'ọfọ ya nchita nka ma akọwa ya jide fancha gbam Nkiru ije baby a sị na ndị ha n'ebe a ị ga-enwerịrị ihe ị ga-agwa m kpọpụ gị na bụ ụmụnna ọrụ ọkakachi ime ahụ mana nsogbu adịrị mkpọpụta ọkpọpụtara m mepee gị anya demotoro onye nchukwu ebe a ka akwụkwọ gị tafi n'ihe ụlọ bere ikpe ahụ adịghọ mma nwaanyị mere ihe ọjọọ kama ụnụ ya asị nwaanyị oke na ikpe a na ọ mara gị kwuo na ihe a mara ya kama ụnụ pụtasị gị na nwanne m nwoke ọ kpere ikpe nwanne m nwoke ọ kpepụ ya ekpe nwaanyị na ụnụ mana ihe ahụ mara ya onye ikpe na-anya n'ikpe ọ bụrụ na ihe mara onye ọwụ ata onye ahụ ụta gwesị ihe a na ọ na-eme ya emesi ya kwụsị ya mere nke ọma sinsi mgbe eto na anaghị onwebe mbọsị m fụrụ di na nwunye ya kpụpụtara ha sị ha abụọ kpekọwa ikpe na eripọtụ nke nwoke kwuo ọ bụrụ na eneba anya na ya ọ bụrụ na ikpe mara nke nwaanyị asị nke nwaanyị ngwa emezina ihe dị otu from today na gị meme nke ọma ka udo wee cha na ezinụlọ nke unu bịa sụọ ihe niile aja wuru ike n'ụdị eziokwu unu makwa na nyanwụ nke nwaanyị na omume ya adịrọ mma Nkechi isi ọ dịkwa gị mma ihe na-ekwu ugbu a okwu di na nwaanyị ịlụgo alụ ma ọ fụzie na ịlụrụ akpọnata gị nka ya alụ na ya na be nne gị na nna gị ka ị ga-anọ mara na a na-abụ nwoke kwucha nwaanyị kwuo nwoke kwucha nwaanyị kwuo ebe a na-ekpere ha ikpe nne na nna m anọ m n'ihu nne na nna m ha zụgide m nto afọ m ka ha si wee nụ nke ha ana nwebe mgbe a kpọrọ ha ikpe si nna m ọkpe nne m ọkpe na omume mma m adịrọ mma sị mma emesi ihe dị otu a oche njikwana Nkechi ka efe na-eme ebe a daalụ ọ dị nna ya otoro na nwanne m nwoke butere ha ikpe ebe a sị na ihe nwunye na-eme adịrọ mma kama anyị enebe anya na fụdat na ihe ahụ okwu n'onwe eziokwu amaka ya esi takụle ha wee sisi nwanne m nwoke ọ kpechaa ikpe ka nwunye ya ọpụta ka ha kpee okpe nke ya ka ha mazie onye ikpe mara zisi ịgba na ọ na-ana onweghị mbọsị nụrụ di na nwunye na-ekpe ikpe ka ọ apụta nwoke kwuo nke ya enene ya denenyocha ya mama ihe ahụ o kwuru o eziokwu ọ bụrụ eziokwu agwa nke nwaanyị sị tata emesi ihe dị otu a megharịa ka udo chara ezinụlọ gị nke ha were eziokwu n'ụdị ya ọdụ nna kefu na-eme pụta panel ịpụtara na ka e wee n'ọnụ ka e tee n'ọnụ ọkwa ihe ị chọrọ ime ugbu ngwa ụla Nkechi nyere ọ na-adị m ka ọwa na-akpọ Nkechi ọ na-ebughị isi ị gaghị amazi na nwaanyị na-anọgide gba ọsọ dị chọọ dị n'ala ya Nkechi nyere ngwa ụla ataghị gị nwanne m nwoke buru ikpe abịa kpesara ụnụ ọnya maka nta bikos ọ bụrụ na ọ hapụrụ m ya m hazie nwaanyị ahụ ngosi otu esi anụ di ebe ọ kwadobeghị ịnụ di nya bịa ịra nsị nke atụkwara ego gị na ha lụgodi ha ata ahụ nke gị bụ ele odi na-agbawa ka uturu ị na-eri nri ọwụsọ nwunye Chima na-agwọ ịba ị na-agwọkwu Chima ịba ihe niile ọ kpatara kwa n'ike gị na ụka a na-ekwu otu ọhụrụ na-eme ubi esikwe n'ebe enukwu ikwe ndụ mmụọ nkwa ego kwa kee nke bụkwa iji ubi ụgwọ nwere ihe ọrụ m chọrọ ka m kwụọ ya ụgwọ gawa ihe gbasara ọsọ kwụsị nga ekwụsị mụnwa na-alụghị m sụzie ego gaba nwata dị ka ibi so kwụsị nga ekwụsị ngwa kpatọpụ na ihe o mere ọ dị mma na nwaanyị m na-alụ ala ka m si pụọ ya bụrụ ngwa nwasị ya kwụrụ ya akwụ baa ime ụlọ ibi ọgwụkwọ mmadụ ka ọwa na-ekwedoghị ngwa ọ maka m sịgị na nye nye ka ọ dịzie ka ekwetere m na eku nwunye nwanne m nwoke onye jighị ụgwọ ji arụsị ụgwọ
aka. Bịa nwaanyị a na-agbaghị nke iru ka na-agbaghị gịnị? Afọ m na ngị nwa na-edu ya nwe nwanne nwoke ngị nwa na ala owe na-eme ihe bi ndị ọ na-ebi akwa ka akwụkwọ gị o si na famili m sepụ aka na-agwa gị si na famili m sepụ aka ma ọ m ihe ego bịa a na-akpọ Nkechi ka na-akpọ gịnị mgbe si ozi ị ga-ata ebe na my shop ị na-akọ this kind of rubbish mmesịa gị ife ga-eme gị igbo ọsọ n'obodo a na-agwa gị rapụ nwunye nwanne nwoke aka hapụ aka jee nụọ nke gị ọ bụrụ ma dị mma n'ụdị na na-agwa gị nye nnupụ na gị obi maka mma n'ụdị nke m na-agwa gị kama di ya bụrụ ụdị nke gị a kama m nọrọ ebe anyị mana ihe ngwa gị na mma n'ụdị ime na ịbụ nwaanyị na di pesịnata nkata gị na-agwa gị na-agwa gị mbosi ọ bụla mma afụ gị na famili anyị ihe mmemme gị jụrụ onye iberibe taa ekwe na-ese ma bịa maka mkpọ ị ga-aja n'ọnụ nke taa nye ala na-anụgbusi nwa mmadụ nna kekwa ka ife mezi ma omi gị ji atụgharị gị apụgoro okwu nke ma ome ma ngwa nne dị ọtụtụ mụnwa ka ị na-eche nwa ife menụ nnọọ Chima na anụ gị Chima na anụ m mana oge ahụ ebubatara na nke otoloku gị na-arụ nchezi ọnụ na-abịa na anụ gị mụnwa toloku m na-arụ onye dị na-anụ nwaanyị ọ na-ekwu mmadụ na-arụ toro ekwuro m na-arụ okwuro m na-arụ mba okoro gị na-arụ n'isi ka oku gị adị m afụzi n'ụzọ o toro ekwuro m na-arụ okwuro m na-arụ mgbe ekwubezie ya amazie na oku gị na-arụ ma okoro gị na-arụ nna bịa bịa ka ngwa gị rapịa oluzie mgbe anyị ekwu ya bịa ka ngwa gị bịa okoro gị na-arụ apụba nwa ga-agbapụ m afọ ka ihe ga-eme nwa o ga-eme gị onye iro si na m ga-anwụ wee agaghị m anwụ aga m adị ndụ wee kpere Chukwu onye iro si na m ga-anwụ wee agaghị m anwụ aga m adị ndụ wee kpere Chukwu na-ahapụ maka ọsịsọ ije gịnị oke ịkpọje m dozie lebe igwe mkpọjere ụmụnne gị kpọje ụmụnne gị ka fagwa m okwu ihe na-emekwanụ gị ọkụ ya ga-eme gị ha kịta ka ị ga-afụ nke bụ Ijeọma nwunye gị kịta ka ị ga-afụ alụmdi mụ na gị ọkwa n'ụlọ a nsogbu adịrọ dụọ gịnị ata m gị nsogbu adịrọ enweghị m okwu enweghị m okwu na-akpọjere ụmụnne gị anya na onwe ihe nna anyị otoro gwara ya ya just ihe ahụ ka e wee ghọrọ ya bụ kalaba ka nje ka mfu nna ya adazi nna ya adazi ihe njiwe ebekwute gị bụ na abịa na ezi anyị a onye ha wee wụrụ ofu nna but nọọ gị nwa bụ onye na-ekwu eziokwu mfụrụ onye na-abụghị akwụdoro ihe ọjọọ nya ka m ji wee bịakwute gị sị ka nwa kwụrụ su ekpecha ikpe ahụ ụnụ kpere wee si n'udo adịgo nwanyị udo adịrọ kpee ikpe ihe niile nwaanyị na-eme nwaanyị ka rụtụrụ aka na ya ihe niile jụsụ kpee ikpe na-enweghị isi na ọdụ agafasịa ihe niile ọ pụtakwa o bidokwa ebe ọ kwụsị anya ka ntị si ka m bịa ebe a bikọsi nye ihe na-ewe m iwe Nkechi ka ị na-agbasa mma na-efe n'isi ọnụ anyị ka ị na-agba abụghị ọmụ mba n'ọkụ osu wee dị enwere m ọnụ ike nsị ka m bịa onwe ya nsị ka m jụtata ya nnọọ maka ikpe ahụ ha kpere m n'etiti nwanne m nwoke na nwunye ya anụ m ihe unu na-ekwu mgbe m na-abịa ị na-ekpesara ya anụ si eme aka nna ya dịkwa n'ikpe ahụ ha kpere o kefu ihe ha kpere ka ọ batara ebe a ka ọ nọ na-ekwu okwu si ya mgbapụta na ihu ya sef adịrọ mma wee na-akọ na ya amaghị ụdị ikpe otoro na nne Obi na-ekpe ikpe aghụghọ ndị okenye arụrụ ana ihe ga-ewere ya nwayọọ unu ga-ewetu obi enweghị ya mara ka esi eme ya n'obodo a ihe ọ sọkwa ya bụrụ a ya eme ọ dị mma wetu obi nna ya mara maka ya a gwara nya n'ife mere ebe ha bụ ka esi ekpe ikpe di na nwunye nna ya dazi ọkpụrụ si na-ekpezighị ihe ahụ ọkwa ikpe aka ekpechiri ọ na-asị m laba
o toro nwanne m nwoke si m bụ ụzọ laba ka ọ dụọ ya ọdụ ọkwa ka njebe ka nla ruo nọrọ ọfụma na-echi ya ka ezigbote ọgaranya ka ọ ya bụ ọbata ka anyị bie ọma dịka nwunye di na nwunye si ebi ọkwa ihe ka emecha ọbata ime egwu ọ na-agụrụ m nkechikezi ude egwu ọ na-agụrụ m onye iro oche na m ga-anwụ ihe ọ na-agụrụ m unu si m na-ekpezigo ya bụ ikpe ihe njikwa ebe ka m gwu na ihe ka m gwa gị ihe anụ adazi bụ ọ bụkwa maka ihe otoro kwuru ọ bụkwa maka ihe o kwuru ma ihe ndị nke ọzọ kwuru no mgbe aka na mgbe a na-ekpe ikpe sọsọ gị bụ onye na-ekwu eziokwu sọsọ gị bụ onye hụrụ okwu akwuo ka o si wee dị ya ka ndị si ka m gwa gị Nkechi ngwa ka anyị laa ịpụzi otu a ya sị na ka m kwụziri otu obi jebenụ mmesịa mma abịa anụgo m ihe ikwu bịakwa ahụ mma abịa wetu obi kedu ụdị na nwunye dị ebe a biko akwụdị abụna ọ na-anụ maka ndị a na nke fọdụ iche ndị ọgbọrọfụ nna ndị ọgbọrọfụ nke ike ha bụkwa mmadụ enwekwana ife gbanyalị etu a ekwekọrịta wee sị gị dụọ nwunye Chima ọdụ kezi ife eme Chima maka ọ na-adị mma adụọ nwaanyị ọdụ adụọ nwoke ọdụ ude wee nwee kechi na ezinụlọ na ọ bụrụ adụsịa nwaanyị arapụ nwoke okwu ga-amaka ara nwoke na ara nwaanyị ke nke n'aka ebe ungari nna ya akakwa nkọwa nke a ma marụ ara nwaanyị a na-ekwe ngwọta aka ga-abụ ọ bụrụ na ara na-ayị nwoke na-ayị nwaanyị bụ ụzọ gwụwagodo nke nwaanyị tupu nke nwoke ya ụmụnna m kpebiri sị m na ma o bugodo ụzọ dụọ nwunye Chima ọdụ na nke Chima ga-adị Chima ọrụ nwanne anyị nwoke maka ọ lụrụ nwaanyị ya anyị ma omume nwaanyị ka m ji wee sị ka m dụọ ya mana ọ bịakwa nke bezie otu a na-esikwa adụ ọdụ ya adị mma bụ onye adụ onye otu a m dụrụ nwunye ugbu a adazi nwere ike dozie Chima ejikọtazi ya ha biri n'udo ya bụ ihe mere ya pụtara ya bụ ebe a ga-esesi ya gbara gịalị gị pụtara ọkwa sị na onye ajụjụ adịrị efu ụzọ mana kezi ife mee Chima ji wee rapụ nwunye naba ọrụ echelụzi ịdụsị anya ọdụ fa na-aba ahịlụ naba ka efe o ji wee nabazi rapụ nwunye ebe ọ rapụ nwunye ya n'ọfịa be Chima ọ dị iche be m dịrị iche ka njikene gị ya bụ ihe chọrọ bụ nnọọ Chima bịa ya dọrọ na-ebi m anya chaa ka ụsụ m na-adụ nwunye ya ọdụ ajụjụ ga nwekwere ka ọ dịrị ya bụ nnọọ ihe a bụ nne batara ugbo ị ga-esiri m nri ị ga-ebi ebe m na-achọ m na-ezuru ike bịa asa m Chima ochikwesị oge anọ m ebe m na-esi nri chegide ife ọgbanyalị nwee sị nnọọ ka bịakwa jụọ ka ịkọwalụ ya ọfụma otu o si gbaghị yalị gị yalịpụta sikwa otu ahụ gbarakwa yalị ya kpuo SMS na na digi na udo adigo n'ise ka ịbata since a na-apị fon Nkechi nye tibe ka ife gbasara gị gbasata fonu nna apị agụọ na agụ gị ịba n'ime je sie nri ihe abedi m ịma ngwa mgbe m ga-eji wee si nri o oke agụọ na agụ mba n'ime je sie nri mana nsi nri ahụ ga-eri ị na-esi na-ebute mụ na di m Chima na-eri nne esi mụnwa bụ Nkechi nse nri mpụpụta gị na di gị ele ọmanse ọmansekwa ọ bụ na ị chọrọ isi nri ị pụọ n'ilo iji agaghị chọ onye ga-anụ gị isiri be m pụọ ihe ị nụrụ ọwụ dịka ị nụrụ ihe aka nchekwa ị kwadoghị ịnụ dịka ị na-amụ amụ ndị kwadoro ịnụ ndị na-akwado respect dịfa na-apa dị ha n'okwu dị ha na-apa ha n'okwu mana ugbu ole ka unu mere lọgị ndalị n'ebe a ọ maka Chima
eji m Chima azalụ present mgbe n'ụdị present ka m ji aza. Okay, ị na-eji nwanne m azara present. Okay, ma bụrụ nsogbu adịla akara gị ya na-aja desita oge dee ifuru ọgwụ ị na-ekwu ọgwụ ikwuru taa present iji nwanne m nwoke aza ọ ya alafụta ya egade nwee kpọ ihe mere nsogbu adịrọ mụ na gị adịghị ebe ikwu okwu mana ihe mmadụ na nwa ọbịa dị na sie nne ata ihe ha erie itinye aka n'ite a menwe gị mmiri ọgụ ị ga-eti m ife beti nke m beti m ị ga-ana ụna ga-erugo ụna benna m ka m ị ga-ana benna m ka m esi abụ benna gị ha nna ga-anụ n'elu abụbara m di mana aka gị mma abụbara m ụdị mana amụtat na m n'obi echi n'ihi na-eme ebe zugharị n'obodo asọ dị ka ị na-anụ obodo anyị agbakọrọ mụ na gị everyday na-agbakọ na-ekpe ikpe ihe nọ na-emekwa gị onwe egbofe mụ na ihe na ọmụgọ na-eme egbofe mụ na gị ihe nụrụ di aha ndị lụrụ di nwanne nwoke ka nne ji agba vidio mana nwanne nwoke ka nne ji agba nkịtị maka Chineke ọ bụrụ na ọ bụghị ịhụnanya nwere n'ebe nwanne nwoke nọ na ọfịs respect ya nga nụrụ okwu gị ilu maka Chineke 10 years ahịhịa ya here Nkechi ịkọcha ikwucha ibe anyị megasịa nrupụta ka anyị ikwucha mgbe anyị megasịa dị ka ere akụcha na nwa ka Chineke bi n'igwe nwa awasie nne a gị ide ya ọrụ n'ụbọchị nke taa ihu ka m gara gị tọpụrụ akwa Ojukwu ka anyị bee nke anyị ga-ama onye nwe ụlọ taa agwa ya nwe ụlọ agwa m na ka agwa ya nwe onye ụlọ ihe ahụzi nke m ihe Ijeọma echekwa na otoro otochekwu gị na di ya kpọgụ dụọ gị ọdụ ka nna anụkwazi Chinwe bịa na be m na-agwụkwa m na na-agụrụ ya egwu ikpe mụnwa egwu ikpe ihe gwụkwa bụ egwu chọọchị egwu gịnị egwu otu oge abịa ka bịa m ikpe Ijeọma ife m bịara iji bịara ebe ọzọ ka m were nwayọọ kwa ahụ ka ị mata na Chima a dị n'afọ bụ di nọ n'ọdụ ka chi nwere nwaanyị na n'okpuru di ya ife ọ sị gị mee ime ya maka na ọ bụrụ ịghọtara ife di na nwunye di ya ama ngwa gị si ume ife ma na imechaa ọgụgụ dị njọ maka na ọ dị mma gị na ya ka ọ na-achọ mana ọgwụ agwaghị okwu ịdaghị ege ị na-enwe nsogbu na na-akpọ nọ na-atụghị ndị mmadụ niile na-anụcha nwaanyị n'ogbe anyị ya mmadụ ole ka a na-eji ekpere ikpe na be ha maka na ifele na-eme na ibe na-ekwu maka ụnụ ezi ka nke ụnụ na-ahụ ya esi dị iche mgbe ọbụla anọ n'ikpe mgbe ọ nọ n'ikpe emekwa dị ibe ugwu nwaanyị ị na-asọpụrụ di gị na-eme ihe n'ọsọ na-eme ife ụnụ na-ama nwezi esemokwu ije mmadụ ka otoro jụchakwa gị ọdụ niile ọsọ hapụ ka ọ dụzie gị ọdụ ị natakwa ba n'isi ife nchọ ịkọwara ogo na mụ nwa ama mbịazi ebe ọzọ si na ọka mbịa na-ege esemokwu sikwesị obi azụ ọ bụ ọsọ nwa di na nwunye nọ n'obodo ahịa dị ugwa gị ife ime ọnya uche nwere n'obodo a enụrụ ife m kwuru anụ m ife ibu etu isi ekpe ya ka ọ ga-esiri tupu ya enye aka o esie n'obi gụnwere onwe gị werukwa nwayọọ wetuo obi na nwaanyị siri ike ọnụ were nwayọọ wetukwa obi m o siri ike ọ bụrụ na ikwu biko ịma a na-ekwu ihe a na-echezọ biko ka m weta mmanya ọkụ a nwe ebe a ka anyị dọ n'aka na ntị a na-akọkwa n'akụkọ a ma ọ na-eme obi mmadụ apụọ na ya a sị ka m marakwazie nọ n'ime ọ na-enye m ife maka na ndị Igbo si na onye nzuzu na ọ dị ama na nwanne ya ọbịa nna m mụkwanụ m ka anyị godo ya na eche m na mụ n'unu bụ nwanne eche m na mụ n'unu bụ nwanne echekwa m na mụ n'unu sofu ụzọ gaa eche m na mụ n'unu na-ebu nwanne eche m na mụ n'unu na-esa bịa ibi egwu ahụ atụ gị ọmụwa ka ịkpọ Nkechi ka ị chọrọ ka mkpọgbo gị fọ so ị maghị na onye tọọ gịnị n'ihe na-esiri antị ma ọ daa antị antị kom
onye na-akpọ ntị na kwala onwe gị si ibi egwu ha atụzi gị mana ga agba ọlọgbukwe na ti gwala atụ gụ nwa ka m fụ gị na nwunye nwanne gị bụ na-aba mba tenụ m ga-apịla ezigbo ọkpọ defeat echena defeat ka eme na-asị ọgọ bụ dị oli nkechi na village a tina ama na ọbụ nsogbu dị gị n'ime ibi onwe ihe mma mma agwa gị na ndị na-agwa gị ibi onwe ihe mma mma agwa gị ka ndị bụkọrọ ụzọ jise nne gị ngechiche mma gị mgbụsị ọbụla mfu gị n'ụzọ m na-egbu gị ilu dade chen afọ mmadụ owuwu obere isi na-emebi ike egwu ọha atụzi gị egwu adọrọ gị n'anya n'obodo a ihe ahụ ihe mmemme Cheuchi magwachala nye okwu mfuno mepụtara ya na mmụọ omesi wee dị na nwaanyị a na-eji nwa ya esokwa nwaanyị a na-apa nwaanyị apa ka akwa agwachachala nye okwu ọ nabata nke bụ ije ọma na ịma na nke bụ ije ọma agwara nye okwu nke bụ na-agbagidozielu nye okwu hai ọ matagodu na n'ugwu nwaanyị bụ di ya na ife ọ na-afụ onwe ya n'ọmaka ụdị ya di ya hapụ ya taa nsogbu adịrị ọjọọ njọ echi ya ka ị gwasị Chima ịgwakwara ije magwaghị ije ọma ife njere enweghị isi onye ka dị na-agwazi agwachara nye okwu mana obi aṅụrị m nji na-anata na aṅụrị ewu nọ nabatara ya ma nwoke ma nwaanyị uju afọ juru m nna m ime nnọọ ọfụma ekele dịrị nnọọ Chukwu na ya nwa bụ ije ọma nabatara okwu igwe maka ya nwa bụ nwunye di m ahụ mgbe ụfọdụ omume ya na-ada agba m yalị ka o si ekwu okwu ka o si aga ije ka o si eme omume akwara nwunye di m ka ọ a sị gị na omume ya pụrụ iche n'ime omume ndị nwunye di m ndị ọzọ n'ogbe anya ike ewebe ijeọma gwụkwa Chineke mebere ka ọ nabata ya nnọọ n'ime obi ọfụma ka ọ daba ya n'obi ọfụma ịmara nwa ahụ makwara mma ọ ma nnọọ mma nwa ahụ dịkwa mma ngara mana onye ahụ ife a na-akwụ ada etu mma anụ ogeri maka na eje ha na-achọ nwaanyị na-achọ nke mara mma na-egbuke mgbe lụtara edowe n'ụlọ ọrị ntara ọha nwaanyị so na eji nwayọọ wee dimedibe anyị wee luo ya na nna anyị na-akọwazi na ịgakwa ajụ m nke dị m anya ịmarụ oriakụ m nna m ukwu mana anyị ma ebinu ihe a na-akawanye njọ kwa ụbọchị ịmakwa na abalị nya anyị sụrụ nwaanyị akwụ ya na-akpa ịsụ akwụ lọvụ lọ gịnị mụ na ije ọmọka na-ekwu okwu lọvụ ana m agwa gị na anyị ji azụ gwọ abacha anyị kụrikọrọ ihe niile anyị nwere n'abalị nya ebe anyị na-alụ ọgụ gịnị na-esekwenụ sọsọ ije ọma gị shiere m nri ebe ọ bụ na Nkechi nwanne m nwaanyị gabara ikwu nne m ọ gwụchakwa ihe na-ese ọ na ọ maghị esi nri ka ọ na nne ya dọrọ mmiri oyi esi ya dọrọ sikwa m kwu amaghị m ihe mmasa gị na nke a maka na ihe a bido mgbe m lụtara ya nne m nna aka lụta nwaanyị ọhụụ a na-akpa na ya apa nwanne m nwaanyị ije ọma na-eshi nri ọ nwere ike ọnwa na-abụ otu ọnwa ọ bụrụ sọsọ ofu ugboro ka Nkechi ya enwefechie nri ya yi eri n'ụlọ ndị ọzọ bụ ọ pụọ dabata nwanne nna m bụ otoro ekwukata ike ịdụ ọdụ agwụkwugo ya nwana onwe ihe na-emekwụzi m iji agwa ya ka ọ bịa dụọ ya ọdụ ọzọ adazi bụ ọ bịagidego ebe a bịagide ọ bịakwucha ije ọmasị ya anụgo m ihe na-ebe na-ebe ike agwụgokwe m ọkụ ya ka nsị ka m gwa gị ike gwụkwara onye anọghị n'ụlọ mgbede ọ nọrọ otu onye ara si je ebe mmadụ na-akọ kpaịkpaị onwe onye pụtara ndị mmadụ afọ ya gbaba ume ụlọ onye ara wee nọkọta wee sị onye anọghị n'ụlọ mgbede ọ naghị ya akpara machi isi kpaị n'ụlọ ọ dị mgbe unu na-eti kpọtọkpọtọkpọtọkpọtọkpọtọ tụa unu na-agba ọkụ ndị mmadụ a na-amapụta sị mmadụ nọ n'ime ụlọ a nwere nwere ihe nsị ka njikere gị onye hụtara gị nwaanyị a ọ nọzikwa ndụ ọkwa mmadụ hụtara ya ọkwa mmadụ nọ n'aka mbe ngene nke bụ eziokwu nna anyị onwe onye hụtara m Ijeọma ọ mụnwa ji aka m hụ Ijeọma hụ ya ihe masị m njekwurie na akparamagwa ya na omume jekwurie kọwara ya sị na achọkwana m ịlụ ya ọ sị m na nsogbu adịghị na ọ laikipụrụ m wee kpọrọ ya kpojere nwanne nna m bụ Otoro ụbọchị anyị jere ọkwa iso na wee jee enwere ihe a na-eme n'isi nwaanyị meme ebe Ijeọma nọ ihe m na-ekwu bụ na di bụ ndidi ya ga-eji akpa ya di na nwunye bụ ngwugwu ihe onye kegetere ya na ya na-eme
ọ bụ na ị na-anya na ezinụlọ akịda bụbere efe na nwunye nna ya nwere ike maa mma n'ihu mana omimi ya abịa jọọ njọ. Ọ bụ na ihu ya jọọ njọ omimi ya bụrụ saladị. Ụfọdụ gbara ọrụ n'ire, ụfọdụ gba ọrụ n'ukwu. O nwere ụmụ nwaanyị ndị nwere ike iji ire wee kwugide asịrị kwugide okwu 5-story building na-eru ala. Chineke ada awọcha mmadụ ihe ncha, ọ ga-enyechakwana mmadụ ihe ncha. Ijeọma ọ na-eketa. Ọ na-anọkwa n'ụlọ ọkwa nna agwụ nọ dịka ma akpachamanya ekwu. Ọ pụọ ọnụ n'ụtụtụ mgbe sọrọ ya ka o ji alata ime nderi. Ihe ọ ma bụ chi hụ ụtụtụ ọgụcha ahụ techaa ọnwụ ete pankeki buru ntutu a na-adịka isi mmadụ ịtọ ya ga-apụọ. Onwere ebe ọ na-azụ ahịa ya zaa n'ụlọ ma ya hụ ijeje gba mbọ ịzụ ahịa. Ihe mere na-ebu mgbe ọbụla o jiri bata si ya na nna akwa ya na na-ekwu si mgbe ọbụla o ji bata si ya na nna akwa ya ka m nwere ekere nke a mana mgbe o ji abata na mgbe o ji apụ. Nna m jisi ike were ndidi nọ ndidi ka ọ bụ na isom ihe dara mmiri ịla pụrụrụ maka na nwaanyị inyom ebe ihe ejedebere isi akụọ n'ala inyom ihe dị n'ezinụlọ iburu nwaanyị ụzọ nwụrụ mana aga m abụ onye izizi ya ebu ụzọ lụgbuo nwunye m ama nlụgbu m ha ma alụgbu ya ndị ọha na eze agara m mgbaghị atụọrọ m ego ewere m lụrụ onye ọzọ. Iwe dị n'obi ọchị dị n'eze ọkwa gị ka m ji mere nna m ọnụ ọkwa gị ka m jiri mere nna m udo ọ bụ gịnị ka m melụ gị n'ụwa ọ bụ gịnị ka ị na-emezi n'ụmụ mere mere n'ihu kọmpete n'azụ mere n'ihu kọmpete n'azụ echekwa m na mụ na gị bụ nwanne echekwa m na mụ n'unu sofu ụzọ agado eche m na mụ n'unu bụ nwanne mere n'ihu kọmpete n'azụ mere n'ihu kọmpete n'azụ ọkwa gị ka m jiri mere nna m n'ụlọ ọkwa gị ka m jiri mere nna m ọ bụ gịnị ka ị na-emezi n'ụmụ mere n'ihu kọmpete n'azụ